Nigeria Alpha Ewo Abuja Tigo Mong Nigeria Alpha Abuja Mong Mikaju Joina Juzi Witoke Dindi Neti Mong Edio Bando Chichi Neti Mong Witoke Dindi Neti Mong Bando Chichi Neti Mong Mwa kariri jele Wakariri zaga Maka mwa debwewe Mwa na faite Mwa na chirigeti ndi ya Webule wenaka Ejidaka na trega Maka nwere ndi a na-achọrọ ka papa Ebia itinye isi Eju ajụjụ Ma ife ga-agwa gị Onye na-anya n'azụ Kedekwe n'anya n'azụ na mmanwụ anyị na-aga n'ilo Onye na-anya n'azụ Kedekwe n'anya n'azụ na mmanwụ anyị na-aga n'ilo Ikwu eziokwu na mmanwụ ga-achụ gị ọsọ Ikwuo ife ifuru na mmanwụ ga-achụ gị ọsọ APC ịnwazi enwe krọs ọka pedi eziokwu na mmanwụ ga-eme gị ife ịchọ ịma ife anyị na-akọwa jee jụọ sineti prezidenti eziokwu na mmanwụ bịarube ya maka ijuwa ike ekwere mmadụ eziokwu na mmanwụ ji ya aka maka ijuwa Joshua tara ihe eziokwu na mmanwụ ji ya aka ijezie n'ala Igbo jee jụọ Innocent na Nnewi eziokwu na mmanwụ bịarube ya mmanwụ a mara nwoke ọ mara nwaanyị ọ na-ejide ma nwoke ọ na-ejide nwaanyị ịchọ ịma ife anyị na-akọwa jee jụọ Patience Goodluck eziokwu na mmanwụ bịarube ya mmanwụ a nọ na Yellow House mmanwụ a na-agba moto ọtụtụ obodo ka mmanwụ a nọ na Benue wee na-achụgharị gọvanọ ndị Benue mmanwụ a nọ n'Imo steeti wee na-achụgharị deputi gọvanọ mmanwụ a nọ na Akwa Ibom ọ na-akwadokwa ịbata Abịa
ya mere ndị abịa biko kee mpụcha sọsọ ofu obodo ka mmọnwụ akara mmọnwụ a na-agba mbọ ka ọ batazie n'obodo afọ mana o kwere ịbata ma ncha ọkwa sọsọ na Anambra maka gịnị Anambra karịrị mmọnwụ ọkwa sọsọ na Anambra maka gịnị Anambra karịrị mmọnwụ biko a na-ekwuzi maka Lagos bụ obi mmọnwụ a na-ekwu maka Lagos bụ obi mmọnwụ ọgaghị o nwere ajụjụ anyị chọrọ ịjụ ụnụ ga-azakwa ya anyị ga-ajụkwa ajụjụ a biko ọgaghị Data abatago, data abata. Ya di hakana kamu ibu aja na data abata. Chico data na. Na, ona joni no bi pin. Pin na jo bi me bi eba. Ewo nwanne. Ajụjụ biko nwere ajụjụ anyị chọrọ ịjụ mgbe ka ịjụke n'ụlọ ajụjụ a biko ọ gaghị ịchọrọ mmọnwụ ajụjụ a dịkwa mkpa ka anyị jụkwa ya ọzọ ọ gaghị ịchọrọ mmọnwụ isi na ịchọrọ mmọnwụ ngwa ekwentị ife ị ga-eme biko ekwukwe n'eziokwu na pepa ekwukwe n'eziokwu na Facebook iji ekwu eziokwu n'ịntanetị iji ekwu eziokwu na redio kama na-ekwu ya sọsọ na shọpụ gị na-ekwu ya sọsọ gị n'ezinụlọ gị maka inwe anwakwu oyi ebe ndị a niile eziokwu na mmọnwụ ga-achụ gị ọsọ inwe anwakwu oyi ebe ndị a niile mara amarụ na mmọnwụ ga-achụ gị ọsọ